This life where we live. Onye ifu na Lagos batalu otika tude one weekend to te ude de gola kwara ya ba yiri kpono ono ji egwu ni bifa atara ma ko na bi na ya 860 eche nyonse setara by 2 hima bali eche debe me da tara Mana aje nte no Lagos na imo ofuma. ndị na Lagos ile je buka tara bakala azori azo Jesus ite mo nda ka nda dịrị a na Lagos nwe fe ntụtara nenu o nwere ife dị iche ebe a na-eluigwe o nwere ife dị iche ebe a na-eluigwe mbanụ nne ka nne buru ụlọ na ịma dị bọsa nwanne m ofu na ọ bụ obere nwanne Eche ndị onye mba n'ebe ni. onye mba na-ebe the boss ahụ ma nwụrụ asọ nwanne nke ọmụ ụlọ Lagos ebe ibichara ana meje Lagos achọ onye ebe a wee n'igwe ka ndị ebe ka Jesus nọ ebe ka Jesus nọ nye 10 commandment Ọta ka ịmara ada ọfụ ọchachara ọfụ onye ji ya. Lagos awa mefe na Mankechi nwe bread m megotara Lagos ka rai bakers bread ọmarịcha bread na ara na Nnewi ebe a mana bread ndị eko okwu bread ndị eko ọ ha mma eko ogunu adịkwa na ama inekwa ife arụla ebe a efu na ezigbo ife wee ezigbo ife ọ na-adị mma